yes, I was meant to understand that one of our elder statesmen that I called earlier, about to go. Oh, yeah, Obata, yes, our own brother from Akala. You know, the man about Baltimore, and they were now walk on the Jofu notebook. All back and your I will not have the Bible because I did the Bible. Oh, yeah, chief, doctor, Essie, all the semblance around no one there won't abide it. DJ Daniel Bumaka, what Yes, the CEO of Addis is in the house. Chief Alolo, Angie Onyejaka, Awodekanye, DJ Bikonyaku, Onya, the CEO of Ole Mahabana Gatishu, Yamatea Balia, Nadia Gumakana, Addis is in the house. DJ, over to you. Oh, yes, sir. Well, okay, then you will yes, I want to love Addis. I want to love Addis. Because you know the character. Yes, sir. Oh, yes. Oh, yes, sir. Oh, no, no, Addis, sir. Oh, yes, sir. People love Addis, thank you, DJ. My in-law, thank you so much. Now, moving forward, everyone friend you work in Papaya, the remote part of Nigeria. Yeah, be a American, the remote. About improvement. About improvement. Only the remote pass in Aba, Yabia like the remote. About improvement. Only the Mazium Yagere, I got a parking lot. DJ, when you in the book, we are where can you? All my people, the president of our people in USA, Okoro Damara Majoko, Chief, peace and love.
Oh, yes, sir. Oh, yes, sir. Oh, yes, sir. Well, look at you. Oh, yes, sir. I delegation must be able to go here. Because, thank you. Because I delegation must be able to go here. Because DJ, yes, sir. Other man must be who you represent to Korea. Yusuf Wangele. Najaba, a federal constituency. Obviously, flight here today. Yes, Yoshi. Wa onye na-anọchite anya n'obodo a onwe ike ịnọchite anya n'abalị a ya bụrụ mmadụ dịka Honorable Chief Alolo Ike Azinke biko DJ nye egwu ọ na-anọchite anya nwanne anyị nwoke Honorable Osby abịa were oche ahụla m onye nke anyị Honorable Alolo Ike Azinke biko nye ya oche ọ na-anọchite anya nwanne anyị nwoke Osby. Their face. Oh yeah, I'm not guys you will describe or ya love ya. Nobody on here. If I had a no liquor, if I had a camera, all the way from Atazi, Anambra State. The Anambra which back on chill lawyer, Obonema. You got that? Obona Yukunya from a Kowalo. And I heard that one your neck. And I saw it. Hey young, yes. I'm a selected mother in 5 years in China, the whole Anambra State. Oya de Gumakia, 1 year, the water for your name. Is it one, Suye? Mawan, Suye, Aqua, Suye, Ego, OPD, the water boy. So, now moving forward, my people are going to do the chairman. In Chile, Ike, Okasile, none of us. That's yellow there, because DJ, that's a little phone. Oh, yeah, you know, you need a full bill for the chat. You know, you need a full bill for the chat. What's up on the legal? All the way from that, yellow there. Hey, we cheer, that little phone.
yes, DJ. Bagara Yobregu, yes. Oh, yes, sir. Oh, yes, sir. Take your time. Take your time. This is together. Oh, yes, sir. It is an answer. Oh, look at Yes, sir. There's another Batago officially. Yes, sir. Because thank you. This is also about to go. Because Ono Nodiana, because Ono Nodiana, Anako Batalandi Soche, Babatandis, and also Anike usher the presence of God officially. I think my neighbor will I know. Chuku never a Bezoku. But the other she want this church, want this and also I think I saw Puchuko, no Tepuriche. The cash will go Agama Ophone Wafibo.
Umami Chireshinoka, Guyana or Reverend Father, all the way from Washington, D.C. Onya Reverend Father Norom, because Father Biaka Idoayin, Reverend Father Norom, all the way from Washington, D.C. Father Norom, Onogama, Onogama, no Father, Ovana Libona Dumba. There the Father, I will know Father, over to you, sir. Chineke ji ike niile ọwụghị iji mma ọwụghị ijiji onye wanyere ya erie onye na-awanye ọ gaghị eri anyị na-akpọkụ gị n'abalị a ka ịbịa nọnyere anyị ka ịbịa gọzie ndị nze na ọzọ ndị kpọrọ anyị okwu n'abalị a ka ịgọzie ndị na-ekwu ndị echiri echi nọ ebe a ka ịgọzie ndị otu ha ka ịgọzie ezinụlọ ha na ụmụ ha na ndị enyi ha. Gị bụ Chineke na-enye ndụ na-enye akụ na ụba, biko mee ka ọgbakọ anyị na-agbakọ n'abalị a gaa nke ọma, ka o weta udo, ka o weta ịhụnanya, ka o weta obi nwanne, ka o weta obi iwu otu mgbe niile. Biko mee ka ndị nze na ọzọ bụrụ akara n'ala Igbo, ka ha bụrụ akara nke ikpe nkwụmọtọ, ka ha bụrụ akara nke obi nwanne na obi mgbaghara nke ka ha bụrụ akara eziokwu, ka ọ ga-abụ obodo Igbo na-emebi emebi ka ọ bụrụ ndị nze na ọzọ bụ ndị ga-arụrụ ha na-arụ kemgbe Chineke kere ụwa, ya bụ ịkwado eziokwu, ịlụ ọgụ ihe na-emegbu mmadụ, inweta ọganihu n'obodo, ka nwanne na nwanne biri n'udo. Chineke, anyị akpọpụrụ gị n'abalị a, biko mere anyị ihe anyị chọrọ, n'ihi na ịbụ Chineke nke hụrụ ndị Igbo n'anya n'ụzọ pụrụ iche. Ịbụ Chineke nke mere anyị ebe ọbụla anyị gara, ma ihe ọ dị mma ma ọ dị njọ, anyị na-egosi na anyị bụ ụmụ Chineke. Ka otito na ngọzi na ebube dịrị gị, Chineke ji mma, Chineke jiji, site taa ruo mgbe niile. Ise. Biko kwa Father anyị aka biko. Ono mara chọọchị eruola ala Igbo. Ono mara chọọchị ise na amen. Ono mara ọgwụ ofu ihe mana ochi n'olu. Akwa eziokwu, fancha bụ otu ọrụ ka ha kama na ochi n'olu. Yes, DJ Amambe nwere ya, ọ bụrụ inwe ha na-eweta ofu biko. I nwere ya, anyị ga-agụ national anthem, my brother. Anyị ga-ebe national anthem ọhịa nọ na nke ọbụla adịghị mma, ị ga-etinye nke ndị ụlọ, nke ndị ọcha. Your discretion is my command, sir. National anthem, please.
yes, thank you. Thank you, my people. You may be seated. Yes, ono mana ega no mmadụ ya na-abata gị ụfọdụ ndị kwụrụ ọtọ agaghị oche kwuo eziokwu ihe ndị ọzọ ya na ya so mana e nwere ofu onye anyị kpọrọ n'oge gara aga anyị ghọtara na ọwụ ya bụ onye na-ejide ego ndị nze na ọzọ ụnụma ego onye na-ejide ego dị oke mkpa n'otu ọbụla nke mbụ ụlọ ọgaghị awụ nwoke na-arụrụ aka ma nwaanyị na-arụrụ aka kwa eziokwu nke abụọ ụlọ ọgaghị awụ onye na-ewe iwe ọkụ ịkpazi onye iwe ya were ego ọ na-alawa nke atọ ụlọ nwoke mara mma jikwa n'ego maka ya ga-eji ego gị nye ya ego ya eri ego gị onye anyị na-ekwu maka ya awụ nze prince treasurer adịbe nwata ibe ya nke mbụ ya n'ụlọ ya onye awụ the launcher of the music ka a na-akpọ chief launcher na music onye ọbụla abụbụ ugo n'isi n'abalị a ọwụ onye a na-ejide ego ndị nze na ọzọ ndị nze na lọlọ prince adịbe biko enwere oche a dewere n'ọnụ ebe a ka ụnụ bịa were oche onye awụ menụka akụ ya lọlọ ya ọ dị ka ọ dị surprise na ana m akpọ ya aha ịdị anyị oke mkpa maka ọ ga-iji ego ndị nze na ọzọ yes ịdị anyị oke mkpa biko ara emecha na ndị nze na ọzọ na-aga maka ndị na lọlọ gị ụnụ bịa were oche otu nwere obodo onye eze onye eze ọ na-eme obodo enwe ọnwa ndị eze na ndị obodo asụkwara obodo onye a na-achụzi achụ a na-enwe obodo enwe obodo adị ekobolo mgbọgọrọ a na-enwe obodo enwe Accusando da lona. Onde ele te mano. Yes.
Ere maka chief ọzọ Anthony Peter. Onye ote go ka anyị bidoro. Onye ka anyị ote ka anyị bidoro. Ela no que fora tere gị. Yes. Anyị echebe orodo. Anyị echebe orodo. Anyị echebe osi. Osi orodo. Enyi maka gị. Enyi maka gị. Enyi maka gị. Yes. Anyị ga-ekwado orodo. In the household. The Lord God is national. He is church. The name of the God. Let